ndewo ndị bai ndewo ndị ọma ije m ọnụ anyị awụchigo n'ụbọchị nke tata bahịa oye ka anyị gbatụ gị otu ụfọdụ ife enyepụrụ anya n'ala Igbo si emebi ihe tata dịka anyị na-ekwu n'oge mbụ omenala Igbo dịzika ya asị amasị ndị na-erezi anya mana anyị na-ekwu n'ụbọchị nke tata na omenala Igbo bụ nke anyị ga-agba mbọ ka anyị jidesie ya ike maka na ọ bụ nke anyị ka ọ bụ n'ụbọchị nke tata anyị ga-ewetara unu o nwere nnekwu ajụjụ na-enye ndị mmadụ nsogbu n'ụbọchị nke tata ụfọdụ na-asị na ọ bụzi omenala na ọ bụzi ajọ ife nwoke iyi akwa ojii ma akwa ọcha ma ọ na-akwa nwunye ya ndị nne asị na ọ bụrụ ajọ ife mana anyị na-achọ ka anyị ghọta ọ bụ akwa ojii ka ọ bụ akwa ọcha ka ndị Igbo na-eji akwa ozu n'oge gboo. Kedu otu o si wee dị? Kedu otu esi kwesị ime ya? Kedu otu esi eme ya? Ọ ka mma na anyị ma otu esi eme ya ka mara ebe anyị si mara ebe anyị na-eje. Chetakwa na anyị bụ ndị Igboamaka Productions bụ ndị kwụsịrị ike kpam n'inye gị ejije Igbo, egwu Igbo na ife niile gbasara omenala Igbo. Aka bụkwa onye nke gị Chidi Ikenna Amaobi. Bịanụ ka anyị jee ka anyị gaa jụọ ndị mmadụ n'ofu n'ofu ka anyị malụ otu esi eme ya, ka anyị malụ otu esi emebi egbugbo, ka anyị malụ ka anyị mara ebe a na-eje. Bịanụ ka anyị jee. Ndewo. You can want to know how again namu. Ava mo bụ Chimdi Chiama. Abụ m onye Nando. Bụlụ onye Anambra dị n'ime Nigeria. Local government nsi na n'ezi m na Anambra East local government. Wepụta. Abụ m onye na-eme ihe ejije nke ndị oyibo na-akpọ fim. Abụ m onye nhazi n'ihe fim nke a na-akpọ directọ. Daalụ. Ndewo nna m ukwu. Biko kọtụrụ anyị o nwere ajụjụ na-agba anyị yarị gbasara ọtụtụ ihe na omenala Igbo. Anyị wee sị na ọ na-aka ma okwu na-aka mma na onye maala ife ọ ga-ekwu. O wee sị ka anyị bịa ka ajụtụ gị biko gịnị mere ọ ga-abụ nwoke ma nwaanyị nwụrụ n'ala Igbo, nwoke ma nwaanyị nke dị ndụ na-akwa nwunye ma nwoke nke nwa ahụ eyiela ya akwa ọcha maọbụ akwa ojii? Ajụjụ gị amaka ebe eju m tọkwa m ụtọ maka bụ onye ife Igbo na-amasịrị nne. Ọrụ na eze na-ege ntị mma gị unu na ebe a nwatakịrị ya na-ezukọ amakakwa unu n'anya unu fụ na anyị na-efuzi ọfịa. O mezi na imirikiti ndị Igbo amazi ife bụ ife ụfọdụ amazịgụ na o nwere ife Igbo ji dị ebube. O nwere ndị na-abụ ju ọba mgbe anyị nọ Lagos asị gị na my mama tell me say I be Igbo. Anyị nwesoro na ndị bụ Igbo, anyị nwesoro na ndị bụ Igbo. Na ajụjụ e jụrụ ife dị na ya bụ ife bụ na Igbo adịghị eyi akwa ọcha ma mmadụ nwụrụ, na ife Igbo na-eyi bụ akwa ojii. Ọ ndị ụka bịalụ wee mee na akwa ojii abụrụ ife lụrụ alụ maọbụ ife chụrụ echu. Ị na-efu na Igbo si Israel wee bịa, etu esi Israel bịa ebe anwa bụkwala omenala ndị Israel mgbe gboo maka na-eme na ọ bụ na onye nye na mmadụ nọ nwụọ, o nwere ndị na-eyichelu ọyịva nwoke akwa ojii. Onye ka abịa wee jụọ ya kedu ife mmelụ gị? Ọ bụrụzi kịta onye bụla na-eyi akwa ojii aga ebe sọrọ ya kedu ife mmelụ? O wesị gị na ekwe na mmadụ nwụnarịla ya. Ọ na-eli ụjụ. Onye na-eli ụjụ ada amụ amụ. Elimoju abụrụ ịmụ amụ. Onye na-eli uju dịka onye nọ n'ọchịchị. Onye mere eji eme ya na onye anwụ akwala ya akwa ojii ọ na-eyi, o wesị gị na ọ na-eli uju. Onye yi efe ọcha anaghị eli uju maka na ndị ụka mere ya n'ụdị na ọ bụ na eme anya ekewepụzie anya ọ dị iche na ife ndị obodo na-eme maka ebe akpọrọ ya ọsị na ọka ọ ghara izo ndị omenala. Nwụrụ obodo na-enwere omenala, omenala abụrụ ajọ ife, omenala abụrụ ụka, ụka abụrụ omenala.
nọ ofufe ka ụka bụ mana omenala ya bụ ka ndị si eme etu a ndị Igbo si eme na ọ bụ na mmadụ nwụọ akwala ya akwa ojii oyilu awemanụ ọnụ ya nkwa gịnị nọ na akwa di ya na nya na di ya nwa adịka ọ ngwa na onye ya bụ di ya nwụrụ mgbe ajụ na ọya akwa ya bụ akwa maka na nya na di ya ebiri ọfụma ma na nya na nwunye ebiri ọfụma na ọ bụrụzi mgbe ọ nwụrụ ka ya bịa lieli oju ma ga-emere gịnị ma ga-enwere olie nwute mgbe ọ dị ndụ o weluzie tata ndị ụka zizi ya na-akwa ọcha ka ya na-eyi wee na-akwa onye di ya nwụrụ nke na-enwere ebe ozi wee daba n'ili oju afọ oju a na-eyi ọnya mere na onye ahụ a na-eli oju na ọ ga-akpụ isi ọkpụ isi ogosi na ya na-eli oju isi ahụ ọ kpụrụ ọma mkpụzi ọzọ o wee gbaa arọ mana abeze mee ya si na ya pụtago n'iru ọra na ya nọzi n'ilo ka ọ bụzi arụ ọnwa na-esi emekọtakụziri ndị ọka mkpa ka abịa tụọ ụfọdụ mere n'ụlọ ụka ka abịa ma ọsịsọ tụọlụva mma ka eweta ibe wee nye mezie anya ọbụla nwa na-atọ fa niile socha maka na mgbanwe bụ vive na-adịgide ọ na-eme na akwa ojii anwa na mgbe anwa ọ ga-eme mgbe arọ ma ọ bụ ọnwa na-esi eji wee kwa anya bụ ozu kwacha ọnwa na-esi ma ọ bụ mgbe arọ eyipụta afọ oju anya bụ ka akpọ ọnya mkpocha na ọka onye akpocha ụjụ akpọ ọnya mkpocha mee gịnị na ugwu anwa na-ekwanyegoli ya onye anwa ngịnị ya nụrụ maka na ọ bụrụkwa n'ive dị fecham mmadụ na ibi ịnọ nọgide n'ụlọ n'arụ one ma one anụrụ ma ọ bụ mmadụ wee binye ebebezi na ya na-eje nụ nwaanyị wee jee nụbụ ya ma ọ mmadụ wee binye ebe kweta na ya ga-anụ nwoke nya na ya wee jee bili ọ bụrụ ive dị fecham onye ka ya bụ onye apụnarịgo ozugbo ime ya gagha wofee o melụ enwe ike chee nọ mmadụ nwere ike chee nọ na-emegide omenala Igbo maọbụ na ọ na-emegide nke mana emechifu na ọ na-emegide anyị o wepụ na ife dịzi ya na ọ bụ na emechaa anya abịa gịnị esu onye bụ akwa ọkụ esu onye bụ akwa mbọsị ahụ akpụ onye ahụ isi akpụcha anya isi akpụ ekpokọta ntutu ya kpolu ma ya bụ akwa suo onye ọkụ mee ka esi eme ife kpọọ olili maka na ọ bụkwuru onye ji enya bụ ije na ana onye ji enya bụ ije na adịra ana na-ekwu okwu ya bụ na ọ na-adị mma na mmadụ na-eli oju nwụrụ n'elu oju ọ bụrụgodu maka ita na ọ na-adị ka ebe alụ na mmadụ nwụrụ nwunye ya na-akwụ ya nwụrụ ya kwuo ma ọ bụ nwa nwaanyị nwụọ di ya na-akwụ ya nwụrụ ya kwuo ọ na-abụba ebe alụ na ọnya bụ ibe melụnụ mana ibe ọzọ dị ka nwanne m na-eche na anyị ka a na-emegide maọbụ na omenala Igbo ka a na-emegide maọbụ na a na-agba omenala Igbo mgbakọ ala ede o nwere ife emekọtala omenala ndị ala ede ọzọ ya bụrụ nke ndị ọjọọ na ọkwara ha n'ala agbanyere mgbe fa ji wee sị na fa asapụghị anya wee luo kịta kama fa na-emegide kama fa na-ekpokọtasị ya ike na-ekpokọtasị ya ike mana ndị che na ọ na-emegide ya gezie ntị fa nghọta na taa na ọ na-emezi na o nwere ife mmadụ iji mmadụ kpọrọ fanwa na nwefe ka ọ na-afịasịkwa arụ emezi asị gị ọgamma ọsịsọ mme nke kịta ka nwaanyị a mee gịnị ọkwa ime nekwe ego gị libe niile ọkwa nwa na-atọ nwa na-abụ nwaanyị agbapụso nwoke sọrọ ya maka na ọ nwezi ife anyị ji ya bụ mmekọ mmadụ na ibe anyị kpọrọ maka na ya bụ ụjụ anyị na-eli na-enye anyị mwute na ọ dị ọzọ maka na mwute ha dị ọzọ anyị amụọzi na onwere ulu mmadụ ibe anyị baala anyị amụọzi na onwere ulu onye na-ekpọtara anyị ndebe anyị n'ụlọ ka di baala anyị amụọzi na onwere ulu onye na-ekwetara ka anyị n'obi ya bata na be anyị bụrụ nwunye anyị baala anyị o wee bụrụ ife ime gịnị ọ bụrụ ife mwute dịla onye ọbụla nye mere nji na-asị na ọ bụ na onye na-amara ebe mmiri na ọmabịa na ọ da-amagbu ebe ọ na-ana akwụsị ya ekene m ụlọ ndewo nna m ọ bụ na omenala Igbo na mmadụ anwụọ nwoke nwụrụ nwunye wee jụ na ọma iyi ya bụ akwa onwe ihe ga-eme ọ bụrụ mgbe enu bụ enu mgbe Igbo mara ife na-eme ọ bụrụ na di gị nwụrụ iwe sị na ịmanyili ya akwa ife na-eme na ndị ụmụ nwaanyị ndị inyom ga-achụpụ gị n'ife onyom ihe adị ọzọ ọ bụrụ nwoke a na-achụpụkwugwe n'obodo maka na ife oyivelụ bụ na n'oge igburu onye nwụrụ ọ bụrụ na nwunye gị nwụrụ ma na di gị nwụrụ iwe sị na ịma nlili ya ụjụ ifụrụ bụ na o gozi na ụlọ ebiburu ebi o gozi na ọya gị mara ife gburu ya maka dịka m kwuru na mbụ na ọ dịrọkwa fecham na mmadụ na ibi ebi n'ụlọ dịka di na nwunye nya na ọ bụrụ mgbe gboo na ọ bụ na imeri ya isi na ihe eliri oju ịma anaghị echekwakwa gị na ịmara ife gburu nwoke maọbụ na ịma ife gburu nwunye gị ma ọ bụ na amapụrụ gị amapụ
n'obodo ụmụ inyom ga-amapụ gị mapụkwa gị na inyom obodo na-etu esi eme ya ọ bụrụ nwoke amapụ ya n'ife obodo daalụ ndewo nna m ukwu ndewo dịka ozi wee dịla ụfọdụ ndị na-eche n'ọnyịnya maka anyị bụ ndị ọmụta ọka ụfọdụ ndị na-eche na ọ bụrụ na fe ihe luolu dị fe ụjụ ma luolu nwunye fe ụjụ ọ bụla ya na fa abụrụgo ndị gịnị ndị ọgọ mmụọ lozozie na o nwere gbasara ọgọ mmụọ gbasara ife a na-eme na ọgịnị omenala maka na o nwere onye ajele igbu isi jee bute alụsị debeli ya ka e wee kpuo onye isi ma ọ bụ yinye efe ụjụ ebute alụsị ma mbọzi a na-eyipụ enye ebute alụsị wee debeli ya ka na ife niile a bụ ugwu a na-akwanyelụ gịnị a na-akwanyelụ ezinụlọ ihe na nkịta efu na mbọzi a na-agba akwụkwọ na-enwere ebe a na-akpọ wedding gown enwere ebe a na-akpọ wedding wear nya akwa a na-eyili agbamakwụkwọ mbọsị ị chọrọ ịgba akwụkwọ kịta yile abada ihe nwunye gị abada ilu ọnụnụ ka chụchi ya ga-azụ kedu izi ebe a na-emeli ya mana ọ bụrụ ya mana ọ na ndị ụka bụ na-agbaji anyị aka na-agbaji na-eme gịnị na-eme ka sị na omenala abụrụ ya na sọsọ ebe anyị na onwe anyị bụchakwu ndị ụka ebe anyị nọ wee sị na ọ bụrụ ya bụ nke ọbụla megidela ofufe na mmadụ ga-eje debe ife atụrụ atụ n'efe ma ọ bụ bute iyi na-anwụ ma ọ bụ na-agọla ife a na-amara ọjị si na ọchie bụ nke na-esoro mana omenala mere ya ka anyị maa n'ọdị etu anụ nwoke ji nwekwa gịnị omenala akpọrọ ya religious tradition a bụ na a ga-eweta ring gbanye kedu ebe a na-agba ili ring ịgba iro ring amarazi nya ọla aka ọ bụrụ ịgbanyere ọla aka ọ na-amazi na anụrụ nwaanyị mana ọ bụ gịnị omenala so n'usoro gịnị agbamakwụkwọ omenala so n'usoro agbamakwụkwọ bụ na nwoke ya eyi coat nwunye eyili wedding gown a na-akwa iche ma ị nwere ego ma ị nwere ego eyi aha ya tịa ma ọ bụ ihe achịta ya ma ọ mmadụ ya chinye gị onye mere ejikwa sị na nke anụnwa bụkwa ofu usoro aha na ka esi eme ya na ka esi eme ya bụ na ị ga-akwala akwa ojii yili wee mee gịnị gosi na ị na-eli uju wee nọọ n'uru maka onye rapụrụ gị o mere oge ka ị ghara ịbụ onye ụka n'imele omenala obodo na-eme na-enwere ofufe alụsị dị ya na nwere ofufe chi ọzọ dị n'ime ya emere oge ka ị ghara ịbụ onye ụka ndị mmadụ pụta ka na gbatịala ibefe efe okwu ka anyị ghara ịtụfuchi ife niile anyị ji dị ebube ife na ji dị ebube a bụ mana okwu ọnụ anyị ije kịta na ụlọ ọrụ onye Igbo nọ na nnukwu ọkwa sụọ Igbo ọ sị gị si n'ọfịs ya pụọ ya asụkwara gị n'oyibo get out of my office mana jezie na be ndị Yoruba jee na ka onye Hausa ịsụrụ akwa Yoruba maọbụ sụọ Hausa okwu gwụragụ ị na-anụrụ akwara nka dede ọgụ ozugbo ị na-egwuru egwu ọ bụ na ụdachi ya mana ịbatazi na be anyị jee n'ọfịs nwanne gị ma ọrụ na ọrụ nwanne gị wee jezi ya nna m kedu ka ị mere ọzi biko onye asịla excuse me please walk him out ọ ife anyị na-afụ maka gịnị maka na anyị bịala welu ụka bịara kpuchi imilikiti anya n'efu nke bụ eziokwu n'efu nke bụ ezigbo ife in the name that n'ife ọbụla ime na-asị bụ ọgọ mmụọ n'ozuzie na omenala dị iche ụka gị mee gịnị ofufe gị mee gịnị ofufe dị iche ndị fa na ndị ụka kwesịrị ka ma na-ekwu okwu bụ ndị gịnị the pagans and the Christians or ndị dị under religion mana tradition and the culture is not under religion ife a bụ ka ndị si eme ife na-achị ndị dịka etu a na-etinye n'iwu sị na ọ bụ na olu mgbede etu a na a ga na-atụ ụtụ ofe akpa ego ise anụ ma nwoke nwaanyị atụ akpa ego abụ na ọkara nwoke akpa ego ise ego eji abọcha ụzọ ụfọdụ nọ n'ụlọ ụka tata kwụzie azị na ndị obodo si na atụ ụtụ eji abọcha ụzọ ọsị mba kwara na ya bụ onye ụka kedu ife onye ụka nwere ime n'ebe a na-ekwu onye ụka ọ ga-aga n'ime ọbịa ịma ngazi na ile akpụchara akpụcha o nwere ime alụsị dị na ya bịa ka anyị kpụchaa ụzọ be anyị ezi mba gwụrụ na anyị na-atụkwa ụtụ a na-ebu onye ụka maka ụfọdụ kpọrọ ya ife a na-eme n'ọnwa nya ọnwa nke mbụ ụfọdụ kpọrọ ya ife a na-eme n'ọnwa ịsaa nye ọnwa nke ịsaa n'ọnụ Igbo anyị ya na-atụfuchezi asụsụ anyị ka o wee dị mma mana ọ bụ na asị nọ January convention ọtụ ego ya anyị sị nọ July convention ọtụ ego ya mana asị nọ ife mmemme ọnwa nke mbụ ọ bụrụ gị ife maka na asụli ya n'Igbo ọ bụrụ gị ife ndị alụsị akpọgorokwa nche omenala nya serọsịa ọka na-ata
ka e wee malụ nke bụ nke ka ndị be anyị fudebe ọfịa na ọgwana mmadụ wetara baịbụl bụ akwụkwọ nsọ nenecha anya ma a na-atụgharị anya n'Igbo na onwe ndị ọya aka kwe nghọta wee tụgharị anya n'Igbo ụfọdụ bụ ị na-agụ baịbụl Igbo taa akwụkwọ nsọ iweta nke Igbo na-agụ n'irufa ọ bụna ili amosu nna dịgodo ife ọ na-akọgheli mana ọ na-achọ ka a sụọ anya n'oyibo. In the book of John chapter 5 verse 7, the Lord says, Otonya, manisi na akwụkwọ nke John, akwụkwọ John, amaokwu nke 7 wee luo na 8, amaokwu nke 5 wee luo na 7, na onye nwe anyị kwuru sị, ọ bụla ya na ịmara akwụkwọ ịmakwuru Chukwu si rọchapụ ata na gịnị na osipaka ka o wee kwa anyị olili. Ekene gị. Ndewo, okwu ndụmọdụ ị ga-agbanyekwu na ndị Igbo na-ege gị ntị kịta. Okwu m agbanyekwu na ndị Igbo na-ege m ntị kịta bụ na asị m na m ma achọ kele m imilikiti gbaga okwu ma imilikiti kabarụ gbaga okwu ma ọ bụ na ndị venuvasị gị mee gịnị argue this word and tackle me. Ife njesi onye Igbo nụrụ ya mee gịnị gbagha ya takụlụ mbụ na mgbe unu na-eme ya ndị ọzọ na-anụ ya mana ọ bụ na nkwuchi etu ngị nwa anụcha ya bụrụ sọ gị onye anụcha ya bụrụ si ya ịma na ọsọ gị ga na-anụ mana m chọrọ ife ga-eme amalụ nnọọ ife ga-eme ka wee gbaga okwu ka wee gbaga okwu a ka o jezuo mba niile si gbagha anya onye mara ebe nnọ wee dị ya nya bịa kwuo nke na-adịrọ mma anyị na-edozi na ndozi ka anyị ka nọ ka ụmụazị anyị na-eto eto wee ghara ifusisi ọfịa na ụmụ anyị na-efuzi o mere taa na anyị amazi ife nwoke na-eme na ife nwaanyị na-eme ọnọdụ dị etu a butere anyị ji esozi ndị mba dị iche iche wee na-aba n'ife azịzi emekọtazie nwoke eje gaburu nwoke ibia ife a na-adịrị abụbụ mbụ ma nwaanyị agaburu nwaanyị ibia ife a na-adịrị abụbụ mbụ maka na emezi ka anyị malụ na-ekwe na onwere ife bụ alụ na onwere ife a na-adịrị eme na ala Igbo na onwere ife Igbo na-asọ nsọ na Igbo na-asị ya nsọ abụọkwana n'ime ọbụla ịbụ ọzọ onye ụka ịgbaghachagodi ịma na ije na akwụkwọ nsọ na onwere ife Chineke gwalụ ndị Izrel unu agakwana na-eme nka unu emekwana nka ọkwa eziokwu a na-eme n'Izrel ọbụla alụ nya na si mee gịnị alụ dị mbụ dị eji kpọọ ọnya gịnị oyibo kpọọ ọnya abomination kpọọ ọnya tabu. So ụmụ ife ndị a niile ka anyị nye aka na-eme gịnị ka anyị nye aka mee ka ụmụ anyị niile dị iche iche mmalụ na akwazikwa ọfịa ka anyị na-efuzi kedụzi ife bụ ebumnobi ndị a ga-amụ echi anyị ga-enwezikwe ndị Igbo ihe na-agịdị fụ na onwere ndị ka Igbo n'ọnụọgụ ọ na bụ Igbo onye kasị n'ọnụọgụ ka a na-emezi ka ememina onye Awụsa ịsụọ Igbo na ntị onye Awụsa asị gafere na ịsụọ Igbo na ntị Yoruba efile ọ na-abụ ka Igbo gbabazi ọsọ mana fa ga-anọ na-asụ nkefe onye Yoruba sụọ egbem gba ọ dịchacha ifu ya ọ na-eto onwe ya wee na-asụ ya onye Awụsa bido nke ya welaị talaị na gị ama mba ha ka ba welaị dei bazem ihe ha ka na ọ dịchacha proud wee na-asụ ya. Kedụzi ime na anyị ama mme gịnị na anyị ama nji ugwu na anyị ama nji ike na ebube wee na-asụ nke anyị Chukwu kele anyị ka anyị bụrụ Igbo omega ajọ ife Igbo kasị n'ọnụọgụ na mba ụwa niile ọ bụ na ịchọ ka ịma ma Igbo kasịkwa n'ọnụọgụ gwa Igbo nọ Lagos na aka ịma mmadụ nekana ya Igbo nọ Kano na aka ịma mmadụ nekana ya Igbo nọ Sokoto na aka ịma mmadụ nekana ya Igbo nọ Kadavia bụ Kogi na aka ịma mmadụ nekana ya ife a niile anyị na-agụ ka bụkwa n'Igbo ka Igbo nọ Burkina Faso nata ka ịmalụ Igbo nọ Libya pụọ ka bi Libya tọgbọrọ nkịtị Igbo nọ Amerịka nataba ka Amerịka tọgbọrọ nkịtị ebe ọ bụ na Igbo nọ Igbo kasị n'ọnụọgụ na mba ụwa maka ebe niile ifuru onye Igbo bụ sọsọ ebe o si bụ na agafe riva Naija mụ na gịnị ekene gị ọmụbụ odogwu Chimdi Chiama ndo nke mbụ na ndo